Ndewo nwa akwụkwọ m. Afa m bụ Nkiruka. Abụ m onye nkuzi Igbo. Hello my student. My name is Nkiruka and I teach the Igbo language. Today, I'm going to be teaching you about introduction. Nkọwa mmadụ. And I'm going to use myself as the prop. Then I would introduce my family members and my friends. So let's start. Get ready. Wepụta akwụkwọ gị ka ị na-ede ya. Bring out your book and take notes. So we practice in class, you write it down, so you take notes and you can practice later. First thing people want to know is, what is your name? And the question they will ask you is, Gịnị bụ afa gị? Some dialects will say, Gịnị bụ aha gị? Afa and aha are the same thing. And your response will be, Afa mụ bụ Nkiruka. Let's try that again. Gịnị bụ afa gị? What is your name? Gịnị bụ afa gị? And the response will be, Afa mụ bụ Nkiruka. My name is Nkiruka. Afa mụ bụ Nkiruka. So practice with your name. Gịnị bụ afa gị? Asking the question. Answering will be afa mụ bụ and put your name. Very good. Ebe ka isi is the question. Where are you from? Ebe ka isi. Where are you from? Abum onye Imo State. The answer. Abum onye. Add your own. So you want to ask somebody where they're from. You say Ebe ka isi. Again. Ebe ka isi. And the response will be Abum onye. Then you put your own. Abum onye. Where do you live? Ebe ka ibi. Ebe ka ibi. And the response, I live in London. Ebim na London. Ebim na London. And then you add your own. Ebim na Lagos. Ebim na maybe Igbo State. Yes, try that. Ebim na. Kedu ọrụ ị na-arụ? What kind of job do you do? Kedu ọrụ ị na-arụ? Abụ m onye ọka ikpe. I am a lawyer. Abụ m onye ọka ikpe. I'm a lawyer. Abụ m onye nkuzi. Abụ m onye nkuzi Igbo. Abụ m onye nkuzi asụsụ Igbo. I am a teacher. I'm an Igbo teacher. So you add yours. Abụ m dọkịta bekee. Or no, abụ m dike. Abụ m dibịa bekee. I'm a doctor. Kedu ụlọ akwụkwọ ị na-aga? What school do you attend? So what school do you attend? Kedu ụlọ akwụkwọ ị na-aga? What school do you attend? Ana m aga St. Michael. Ana m aga St. Michael. Ọ ka anyị kwuo ya, ana m aga Owerri Girls. Ana m aga Owerri Girls. You can also say, afọ ụlọ akwụkwọ m na-aga bụ Owerri Girls. Afọ ụlọ akwụkwọ m na-aga bụ Owerri Girls. Somebody wants to know where you grew up. Ebe ka ị toro? Ebe ka ị toro? Where did you grow up? Etoro m na Imo. Etoro m na Imo State. I grew up in Lagos State. I grew up in Imo State. Etoro m na Imo State. Etoro m na Lagos. Etoro m na obodo anyị. I grew up in my town. Somebody wants to know who your father is. Gịnị bụ aha nna gị? We did family relationship the other day, the family tree. So you know nna is dad. Nne is mom. Gịnị bụ afa nne gị? What is your mother's name? Gịnị bụ afa nne gị? Afa nne m bụ Cecilia.
Again, my mom's name is Cecilia. Or we can say, afa nne m bụ Ogechukwu. Afa nne m bụ Ogechukwu. My mother's name is Ogechukwu. So, many siblings you have. Ụmụ nwanne ole ka ị nwe? Ụmụ nwanne ole ka ị nwe? Remember, nwa is for one child. Ụmụ is for children. So, if you want to talk about sibling will be nwanne ole ka ị nwere? Sibling, nwanne ole ka ị nwere? But if you had siblings, you say ụmụ nwanne ole ka ị nwere? Ụmụ nwanne ole ka ị nwere? And you answer is, if it's just one sibling, you say enwere m otu nwanne. Enwere m otu nwanne. And if you've got more than one sibling, enwere m ụmụ nwanne atọ. Ofu nwoke na nwaanyị abụọ. One boy, one brother, and one sister. Or two sisters, sorry. Ofu nwoke and nwanne nwaanyị abụọ. One brother and two sisters again. Somebody wants to say, ị nwere nwa? Do you have a child? Ị nwere nwa? Ị nwere nwa? Enwere m nwa. Enwere m otu nwa. I have a child. I have one child. Enwere m otu nwa. Say it again. Enwere m otu nwa. In the future class, we will learn how to count, and they call it ogogo, and you will know all the numbers. Now, we've introduced myself, told you what I'm doing. Let's introduce my family. And a way to introduce would be Nkenabo. This is Nkenabo Nnam. This is my dad. Nkenabo Nnam. Afayabo Okeke. This is my dad. His name is Okeke. Good? Let's try for my sister. Nkenabo nwanne m nwaanyị. Kenna bụ nwanne m nwaanyị. This is my sister. Afa ya bụ Ada. Her name is Ada. Afa ya bụ Ada. Can we get that? So if we come into your house and we meet all your family members, you're able to take us through and introduce everyone. If I come into your house, you say, Nkenna bụ onye nkuzi m. This is my teacher. Nkenna bụ onye nkuzi m. Afa ya bụ Nkiruka. Good? Can you do that? Do it with your friend. Let's try with a friend. Nkenna bụ enyi m nwaanyị. This is my girlfriend. Afa ya bụ Nkiruka. Nice? Nkenna bụ enyi m nwoke. This is my boyfriend. Afa ya bụ Okeke. Afa enyi m nwoke bụ Okeke. So it's either my friend's name is Okeke or his name is Okeke. Ya stands for him, his, her, and it. We will get to that in the pronoun class where we'll begin to, explain more in more detail. I think with that, we should be able to introduce our family members and we should be able to be fine. Kedu otu isi wee fụ nkuzi taa? Ọ masịrị gị? Ngwanụ, bịa na ka anyị mụwa Igbo. Amaka, anyị ga-afụ ụbọchị ọzọ ka anyị na-akụzi Igbo. Inwe ajụjụ, biko dee ya ka mfụ ya aga m aza gị. If you have any questions, feel free to put it in the comment box and we'll come back to you. I'm available for one-to-one. Daalụnụ. Kachiva! Anyị ga-afụ ụbọchị ọzọ.